Omenala na ishike. Ana emedokwa ebe na-eme omenala ya bịa gọzie ka amusu. Ọgadị ma agadi ka ndị ọgadị ma na ndị Igbo wepụrụ aka na omenala nke ga-eme nwa na-ebe akwa abịa ebeshi akwa ike. Isi oge na-ebe akwa ntị ya ekeweze mkpu because ihe mere ihe ọtụwa ya na aga eme ihe dị ụta ya bịa ekeweze mkpu. So ndị omere nne mere m ke mkpu enye ha asụmozu ihe kwa ọzọ asụ mba ya emekọta ha mbe m ishike bịa tigi ishike nọ na-atazi amụsụkụ na ozi onye nne ya nwụrụ ga na-ebe sọrọ na-enye ihe enyekwu nnu sukulu ezubụlọ mana Chineke metụrụ ha aka n'obi ha wee nwayọọ hapụ mmiri ha mmemme lie nwa ya n'udo ọkwa Chukwu anyị na-ekwu mana ọ dị ndị ọsọ ha wee si ndị isi ala na ndị president ịmara ọnwụ nwanne ha nwụrụ ya ma ha president omenala so ha ga-eme kishọ na omenala ha merụrụ gụ ọ ga-emeju gị ọ ga-eme gị be akwa so mana Chukwu mere m ghọta everything ana ekele Chineke. Ọ dị mma ezinụlọ ahapụnaghị n'aka dịka nwoke ezinụlọ ọ na-abụ nwoke chọọ ịna etu a ofu ihe na-egute ha ma nne ma nna bụ ezinụlọ a na-ahapụ kedu etu ọ ga-adị ma hapụ ọ bụrụ na a na-afụ kịta kedu ihe ikpere ha agụnyego ya bụ ọkụ n'aka kedu etu ga-esi mee? Well, I started by ime ihe dị na ya wụ na ime kisho na anyị nwere ebe a na-ebi ebi mgbe ha bi ebe a mebi ụlọ ha bịa dị ha ma marụ maka nke ụlọ hụrụ taa so anyị kwela anyị tili ụkwụ n'ala make sure na anyị batago obodo a ọ dị ebe ọzọ anyị ji dịkwa ihe kwutere Alexis come this way bro ọ dị ihe emetere ya a na-asọpụrụ ụzọ were oke nga bideze tiwe ọnụ n'okwu banyere community ana otu ka ọ ga-adịgide anyị kelee Chineke okwu erule mala na ihe m jide ụkwụ n'ala plant zi okwu m n'ala ebe a. Ọ dị mma anyị ga-achọ ka ikene ndị kwadoro ịbịa mmemme ha abịa ndị kpọrọ ndị bịara abịa na ndị na-abịa abịa kene ndị ekele m ekwu n'ibe ekele m unu ụmụ Chineke ụmụ Chukwu okike abịa ma ekele m ndị na-ejiri obiọma bịa ebe a bịa nọnyere m ka ihe aghara ịwụrụ m ihe nwere ndị dịka Roxelli ndị dịka Efieze ndị dịka enyi machi Germany bịa all the way ma ndị actors niile ma Mekarolas AGM president ma Felix Duke nke wụ international star bịa gọrọ m egwu ebe a ma everybody bịara nụ na-ekele chunu niile udo dịrị niile Chineke lekọtara m unu. I wish you all a safe journey. Ụzọ aga eri unu n'ogalara ụlọ n'udo n'aha Jesus. Amen. So say Thank you very much. Just say oh. So you've come to join us today. This is the burial ceremony. This is how we do it in Igbo land. This is not just movie. This is not Nigerian movie. This is the real thing. So how do you feel, sir? Well, actually, I feel very honored to be invited here and to share this moment with you all. It was an experience that I expected, but I never expected this way to feel all this passion and commitment people have over here. Is this your first time in Nigeria? My very first time in Africa. Actually, I've been to Morocco, but never been this south to Africa like today. Oh, that is so, there's a proverb in our place. We say, so he will explain that to you. But it means that friendship that brought you down from Germany to this place must be a strong one. Can you tell us about it? Well, actually, when I first met Emeka, I didn't know who it was. We met in Germany, and he was a regular guy to me, and so we had some common base. We share the same moral values and same visions, and yeah, we're pretty much the same
but from different spots of the world. Okay. And yeah, then I got to know who he was, but nothing changed. We still have the same brotherhood as before, and we respect each other like brothers. So you are enjoying your stay here in Nigeria, here in Igbo land, here in Imo State? Of course, a lot. Okay, maybe we'll have to teach you something before you go. There's one greeting we used to do like this. Okay. One, no. No. You are going to do, okay, we're supposed to give you 3, but you are not an Ichi, so we're going to give you 2. 1, 2. Then we'll do it like this. Then for me, he's going to greet me like this. 1, 2, 3. Okay. That's why you... This is not movie, this is the practical. This is reality. He's actually my manager in Germany. Oh. Some things I can't reach from Africa. I just hold out at him. Okay. And it's done. Okay. Thank you, bro. Thank you. Thank you for coming. Thank you, guys. Thank you. The whole of Kweraduru, and it's Emeka Ikeh. That's about 3 communities put together. Then in my community, the first son in this land, and the king in the making. Our king in the movie. This is the natural one. My father is the first person to pick in this whole community before anybody picks anything. What is it to? Opruzoweroke one of Umaborum. Ọ gafere ihe m fụrụ. Obi dị m ụtọ na ndị mmadụ hụrụ m n'anya. Ndị nne atụleghị uche na ha ga-abịa. Otu ihe shishi ike. Chineke mere m ebere ịhụnanya akọva poverty. Ndị mmadụ eji ịhụnanya kọva enweghị. And ha bịa n'ọra m. Anyị do nne m comfort Okwuchi Ike n'ihi ọkpara and oye. Ọ lakwala n'udo. Ọ dị mma, a na-asị afọ nwere tanna. Ihe ọ pụtara bụ na enwere ihe ọ ga-abụ omebe taa asị o si n'aka nne o si n'aka nne. Kedu nke si n'aka nne gị banyere na? Nke si n'aka nne m nwere okwukwe. Onye m okwukwe n'ime Chineke. Ọ gwara na m jụọ Chineke ihe Yoruba ama nke m. Ihe nwetego nke ya. And nke m ọ gwara m okwu ha aghọta ha mia first. Until m bịa too mee ihe dị na nwoke. Mee ihe dị na okorobịa. Bịa hụzi na ọ dị na-eche anyị. Ọ dị obinigwe na akọva sometimes anyị chesa ahụchago ya mana ahụbụle anyị chesa wike anyị bịa mata sọ Chineke wee na akọva m and nke ahụ ka m nwetara okwukwe n'aka ya okwukwe n'ime Chineke. Mama anyị ala na n'ụwa nna anyị comfort emechie n'akwụkwọ. O nwee bụrụ na nwanne anyị nwaanyị, nwunye anyị, nne anyị ochie na nne ochie, late evangelist Dickness Okwuchi Comfort Ike ni ọkpara apịachie n'akwụkwọ. Ya bụ ọkụ anyụọna onwe nwụsọwara. Late evangelist Dickness Okwuchi Comfort Ike ni ọkpara. Anyị na-asị gị nne jee nke ọma ịnụ. Ịma na anyị hụrụ gị n'anya mana Chineke eme na nke ka mma ịgbaniana. Onye tinyere aka n'ọkwa n'aha ezinụlọ bụ Chief Emeka Ikeh, Nollywood legend. Mama anyị ala na n'ụwa nna anyị comfort emechie n'akwụkwọ. UGWUMBA. Igwe Jenga.